nke echiri na zere asị nke ị na-ege okwu m gbaa mbọ ka ị like ya share ka ị wee nyere ndị ọzọ aka ka ha mụtakwa ihe na ihe m na-akụziri unu bụ iwu na-achụ ụwa nsọ ala ihe ana na-asọ nsọ ka ị ghara esi na echi na ịma ha ka ihe mara ihe ị na-ezeru maka ife m na-akụziri unu nwere ike ime gị ife ọma ma mbịa n'ụzọ ndụ gị ka ọ bụ na imebie nsọ ala nwere ike ime gị anapụghị oke gị na mmụọ mana ị nwere ike na-eme otu anyị bụ mmadụ ya laa ama maka na ewepụna gị uwe ochie wepụgo echiche mmụọ n'ọka nke nwa ji aka bido onwe gị wee rụọ ọrụ ịbịara n'ụwa a maka na ụwa anyị nọ n'ime ya onye ọbụla nwere onyinye o ji wee bịa ụwa otu a ilu anyị niile si wee dị iche iche otu a ka onyinye anyị si wee bịa ụwa anyị ji wee bịa ụwa si wee dị iche iche onye na nke ya onye na nke ya maka mgbe ị hapụrụ nke gị na-achọ nke onye ọzọ ọ bụ ihe imetere asịkwana mmadụ mere gị maka na asị na ọ chụpụrụ onwe ya n'ụgbọ ọ masị na ụgbọ erutere ya tụsasịa nkụzi m a ka ị wee nyere ndị ọzọ aka na-esonyekwara m na nkụzi m bụ ife ga-amụta ihe n'ime ya nke sitere n'aka okike o nwere ike na-akụzi ya ọ nwere ihe ọ ga-akpọ gị ị ga-eji ya kpọrọ mana ọ ga-eme sense n'ọdịnihu mana m na-akụziri ya n'ọ maka nchekwa gị inwe ike wee ghọta onwe gị ihe ọzọ bụ ana na-asọ nsọ bụ iwu nke ụwa bụ ndị a na-eme ọkachasị ndị e nyere onyinye ịgbaziri ndị ọzọ ụzọ bụ ụfọdụ ndị pastọ niile ma ndị abụ Reverend Fada na ụfọdụ ndị dibịa ejiri maka na enye gị onyinye mmụọ iji wee bịa ụwa ihe ikwekwa nkwa ya wee bịa ụwa iwerezi ya na-anara ndị mmadụ ife ha spiritual maka na ị na-enye gị onyinye ị na-afụ mmadụ fụ ihe ọ bụ ka ị ga-esi wee nyere ya aka ị chọrọ na-erezi onyinye ahụ ihe na onyinye ahụ iji wee bịa ụwa n'ime ihe ọjọọ na ịnara ndị mmadụ onyinye ha na mmụọ ị na-achọ na dị alọk ịma nnanwu mmadụ n'ezie onwere onye ga-ananwu mmadụ akara aka mmadụ na ihe onye a ga-eme bụ ị na-ezu ife ọma na-abịara gị oli mmụọ na enwere oli mmụọ mgbe m na-akụziri na oli mmadụ na-abịa mana ihe na-akụzi taa bụ oli mmụọ ndị na-ezu ndị mmadụ oshi na mmụọ ka ị na-eme ya ị gaghị ama na abụmọnụ ka ị na-ebutere onwe gị ka ị mara na onye ọbụla natara onyinye mmụọ ka o were gbaziere ndị ọzọ ụzọ iwe were ya wee na-ezu oli mmụọ na-anara ndị mmadụ ife ha ana m agwa gị tata nke sitere n'aka Chukwu ka iwepụ aka enwe n'ofe tupu ọ ghaa aka mmadụ maka na ihe ọbụla ị metere ihe onyinye e nyere gị iwere ya wee na-eme na-ezu oshi mmụọ na-anara ndị mmadụ onyinye ife ọma na-abịara ha na mmụọ ị na-eme ọ na-agarụ gị ị gara ama na-ekpe nọọ ikpe mmụọ ka a na-ekpe gị a na-ewepụ la nke gị a na-agbada na mmụọ
and ọ bụ na abụmọnụ ka ị na-ebutekwanụ na agbụrụ gị. Maka na ihe ndị a niile ị na-emekọ ị mara na a na-agụkọrọ gị ya. Enwere ike ị na-eme ọ na-agalụ gị, ma nọọ afụfe ya ata generation to generations. Ndị na-agwa ihe bụ ndị natara onyinye, ndị a na-akpọ chosen ones, natara onyinye inyere ndị mmadụ aka, ịgbaziri ndị mmadụ ụzọ. Iweruzie onyinye gị, ịmapụ ya onyinye nyere gị, mana iweruziri ya na-emezi ihe niile. Ị na-arịkọrọ ihe niile, ichefuo na onye ọbụla enyere onyinye nwere onyinye nke iche. Ọ bụrụ mmadụ niile ka enyere onyinye, all few ka enyere ka onyinye ha ga na-agwọ ọya, ga na-agbaziri ndị mmadụ ụzọ, ga na-achụ àjà, ga na-eme ụmụ ihe ndị ụfọdụ na-afụ ụzọ. Ọ bụrụ mmadụ niile ka enyere onyinye ịfụ ụzọ, ọ bụrụ mmadụ niile ka enyere onyinye gba afa, ọ bụrụ mana ụfọdụ ndị dibịa onye ọbụla na-emezi maka oke ọchịchọ. Only few ka enyere ide onyinye ahụ, enyere multiple ndị ofu ka a ga-enye gị na-agbụrụ gịzi. Ndị nna nna ha nwere ike onyinye nyere ha na ha alụ ọzọ wee were enye gị ka i were ya were nyere ndị ọzọ aka. Mana enwere ike enyezie gị aha iweruzi ya na-erupụ ndị mmadụ ụzọ, na-ezu oshi mmụọ. Ịmara na onwe ka ị na-egbu, n'ọkwa gị ka ị na-ebutu na mmụọ, nke ọ ga-abụ ụwa tụwa nke agbụrụ gị ị na-ata afọ ya. Ọ bụrụ na e nyere gị onyinye ezuzu n'oshi mmụọ na ihe ana na-asọ nsọ, ezuzu na a na-azụ na ndị mmadụ ife ọma ha na mmụọ. Maka na ọ bụrụ na imegide nakata wee rute na agbụrụ ndị agbụrụ ha siri ike, ọ bụrụ ọzọ ị ga-amụ ihe ga-esu ya. Nkụzi m taa bụ sepụ aka n'ihe ọjọọ. A na-azụna mmadụ onyinye ha n'ike maka na ị natara onyinye ịfụ ụzọ, iweruzi ya na-arụ ọrụ ọjọọ. Were onyinye oke nyere gị wee rubezube ife, gbaziri ndị mmadụ ụzọ ka ọkwa gị wee kwagote, kama ibute ọkwa gị egbutu. Tụsasịa nkụzi ma ka i wee nyere ndị ọzọ aka. Na o nwere ndị natara onyinye ma ha ma na natara onyinye ahụ, ebe a na-agbagharị ndị a ghọtagoro nke ha were ya na-arụ ọrụ ọjọọ, edufe oge ụzọ ka ị ghara ịmata onyinye ị nwetara, wee na-anarụ gị ife ọma na-abịa n'ụzọ ndụ gị. Ọ jọkwara njọ. Onye ka nna agwa gị kwenye n'onwe gị ka ị nwee ike wee ghọta onwe ka mmụọ gị wee gbaziri gị ụzọ. Maka na otu ahụ ị natara onyinye, o nwere ndị zitere ka ị bịa zọpụta n'ụwa, nyere aka n'ụwa, gbaziere ụzọ otu onyinye si wee dị. Onye ọ na nwere onyinye nke iche iche. Eji na onyinye ị natara n'ụwa wee na-ezu oshi mmụọ na ọkwa arụ, ọkwa ihe ana na-asọ nsọ. Nne ọmụmụ, nne Chukwu jụkwara ya ajụ, nna Chukwu jụkwara ya ajụ. Tụsazịa nkụzi m ka ọ wee iwe nyere ndị ọzọ aka, ma tinye ihe ọbụla nke m na-akụzi n'ọrụ ka ọ wee dịrị gị na mma. Daalụ.